Anyị ekene m unu. Afa m bụ Obi Aneke. Ee, isiokwu anyị n'ụbọchị nke taata bụ na ndị aṅụrụma na ndị anyị na-akpọ ndị mmegheri na-efe Chukwu, efesi Chukwu ike. Ee, anyị ga-egosi unu nwoke ọma a na-akpọ Anya Azụ na Ogwuyi n'ụlọ Ogwuyi Enugu Moore House, ebe ọ na-enye Chineke otuto, na-eto Chineke. Mgbe unu fụrụ ya, unu afụ na ndị anyị na-akpọ ndị aghụghọ ịgha nwere ihe Chineke ji gozie ha. Ee, mgbe anyị na-aga n'iru, anyị ga-afụ ebe mụ na ya na ndị ọzọ na-enye Chineke otuto n'ebe dị dị iche. Ekene m ọhaneze. Aka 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 Jizọs na-eme mma, ọ na-ebube ya ndị na-awanye na-eme mma. Adịghị na ịnọ n'ụwa gị na-eme. Aka bụ aka ya, aka Jehova na-eme mma. Ọ dị obodo aka Chineke dị obodo. Hallelujah. Ọ dị obodo. Aka Jehova dị obodo. Ịma na ọ dị obodo. Ọ dị. Aka Chineke dị obodo. Mmanwụ. Aka Chineke dị obodo. Ọ dị obodo bụ. Ịma na ọ dị obodo. Aka Ọ dị m anya. Ọ dị obodo. Aka Jehova dị obodo bụ obodo bụ. Aka dị. Ye, aka gị ndị a na-atụjọ Chineke. Ọkwa ịma? Ọ dị obodo. Ye. Aka Chineke. Oya. Aka Chineke. Ọ dị obodo. Ka Chineke dị. Change egwu ọzọ, change egwu. Hallelujah. Hallelujah. Ngwa, kpụkwanị ka gị aka. Owere naanị ije n'anya ala. Worship song. Onye na-ana anya ya. Worship song. Chineke na-atọrọ anya. Eche m ego ụka ka anyị na-agụ ya. Ọ bụ ụka. Owere naanị ije, owere naanị ije n'anya ala alọla. Onye na-anwa anya ya na-aga n'oge jere atụrụ agha. Chineke na-atụrụ ụmụnne m Onye anụrụ nne m nwa. Atụrụ anya. Ewo, onye nna nna m nwa. Hallelujah. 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 Amen. Worship song. Ị na-atụ egwu Chineke? No. Onye kere onye nwe m, Chineke ụwa nke igwe na-abụ onye menu onye nwe m, Chineke ụwa nke igwe na-abụ onye menu onye nwe m, Chineke m ụwa nke eluigwe na-abụ onye menu ụwa nke eluigwe na-abụ onye menu. Ọ gịnị dị na-egwu? Hallelujah. Amen. Amen. Hallelujah. Amen, hallelujah, amen. Onye nwe na-abịa ọzọ. Ọ bịawa ọzọ, anyị esoro ya n'ọba. Amen. Hallelujah. Amen. Onye nwe na-abịa ọnwa m. Ọ bịakwa ọnwa m esoro ya. Ọ nọ na-abịa ọnwa. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Ọkpa nganga ọkpa n'ime Chineke bụ Chineke bụ onye nwe nganga. Ọkpa nganga ọkpa n'ime Chineke taa Chineke bụ onye nwe nganga. Ọkpa nganga n'ime n'ime onye nwe nganga. Onye ọrụ ebube, onye ọrụ ebube, onye ọrụ ebube, ndewo. Ọmọkè ị ga na-asị ya Onye ọrụ ebube. onye ọrụ ebube, onye ọrụ ebube. Onye ị ga na-akpọ ya, asị gị onye ọrụ ebube, onye ọrụ ebube, ndewo. Ala akwala pambaka. Nsọ, nsọ, nsọ. Ekwala pambaka. Abụ mmiri mbaka. Worship song. Hallelujah. Ka anyị mechizie ekpere a. Ọ bụ n'aha Jizọs. Onye nwe anyị na Chineke kwa nke bi n'eluigwe. Leni my brother, Apioma ga-adị a. Ọ ga-enwe ego, nwee moto. Na Disemba anyị na-akwa. Na Disemba o mere na Krismas, onye mee na New Year wee na-achị gị nara ekele, nara mbunye gị ebe ị mere ka adị ndụ n'ala ka gị. Anyị anwụrụ anwụ, o nwere ndị nwụrụ. Chineke nna debara anyị ndụ n'oyiyi a wee na-achị gị taa dị bi n'eluigwe, ma mejọọ gị ka mechọrọ gị, gbaghara anyị. Chineke bi n'eluigwe wee na-asị ụmụ ekpe bi n'eluigwe nara ekele, nara mbunye nara Jesu Kraịst. Amen. O metụrụ m aka ya dị aka ya dị. O metụrụ m aka. Eluigwe na-atọ nsọpụrụ, alaka ya ka mbara igwe. Eluigwe na-atọ Eluigwe na-atọ nsọpụrụ, alaka ya. Ọ na-ekpere gị ekpere.